Salvation for all. Sotoria. Salvation for all. Unu. Oga balloon. Amen. Ngwa. Onye bugo mo Mamayo. Digi izorno bo. Jesus Christ on the Nazareth. My Lord Jesus, don't do me darling Jesus, don't do me my Lord Jesus, don't do me darling Jesus, don't do me the senior reverend, records. You will put it empty. More if I can have you put something. Eh? You want to go? So, for the lady, you know the sister. I can know. So, I get you political one also. Eh, Kita no one. I can name me and Surogano, Baiga, I chicken on the way number. Eh? I know political Okochuku, Okomagote was supposed to be put on your game. By the other side. Thank you very much. Malay. Yes, thank you. Yes, Thanksgiving. Masking.
Daniel, you are needed. Turn your hands together for yourself. What do you see? You know? You watch jacket out, what kind of money they use to pampas. Okay, I'm alright, and what are you like a pampas? Or nothing open in the Vajiego. Then the Vaji money. But I think you know, I try to look away for you. Very you are there until another from Ubo. So I can only unique, from the unique club, from the select club. They lost, don't go or one team if I'm not mistaken. Or what dog the other year? Borno, I can order a place. At least, tell not to walk with you, knife, one, and leave it in there. When I have money, go one for I do the dialogue. Oh, got to go, Reverend. What's good to you? Yeah, go over the Alright. I'm going to invite Sonny Entertainment on stage. Because time to ask them for Sonny. Can I ask them after Sonny? I do the play. I do the if I'm not anyone, if I'm not
welcome Alabama Chief. Honorable America Chief Negotia. Founder Alabama Foundation. The SPR Open Rural Development Children. What the children want to you know, well, all depend on the case. It's only a mail or mobile away in Masakulo. I'm not going to Orlando, but all like it. Now, my brother, check you off, you know. As you know, to the Karamoto Dogu or the Wada Matikaka. That is it. You remember why I'm more yelling for Janu Mamma? But oh, yes, I can't go up with you, Jawem. When I get a Rukonazu, depends. And Bakara, what can no why? Sina Sona Jawuni, was in Azwakian, in fact, as on Yara Poliru, or Yeru. But a flavor confusion, sign a picture of a woman, pay for her backside. You know? Well, Ekeramdachi, Adam Happy Warrior, Royalty. I want Madam, sometimes I know the jealous of ourselves.
And one move for the fire, what a government, I will be again. We lose it. Gaga. Love your brothers. Oya Chimeleze, Sonia. You know, Chinemeze. Oya Malopolo. Oberoga Kelute. I was the one that you were power. Do I be a power? That is it. So go watch it. Actually, I'm going to wear Kuno Kutawa because the next 5 minutes I will disappear here. I will disappear here. I can I want to be very more than grace will follow. If we check in while we found Banu's Elika, if I take that reason, when you work as no working where I send a family no material, no cost, they were cost. But no come back, you will go below, you know, because you watch where they go spirits, no one can say that. If you go ahead and they say they go back. So because the father I could hear was more. Education among the Indian and national dialogue. They can the estate. Beautiful. Chairman again came back for you. Engineer Sonny dialogue. Can you come on night on the Umuibu? Can the excellent club? Can you imagine the Kenan Dogum? Oga Balloon? Can you move with the Alabama? Nachi? Or with the dialogue? Can you find the Soturia? Can you find the Soturia no one? Some you will immediately you imagine. Yeah? Or Duka. So, Alma Sonia Banabere Panoa. Open Upia. Kono jibia kono yoji kono geji we para bi on kwa advisor ke an ingogo fi nwere pojo so they can comrade Cosmos Obiako yes obu ifi anaba ekene me na sige dalokwo ndi team and mayor dalon ekene mo uleri ko ku yeshula kariyo I am group, young labor, you know, Zoebo, and a man down. Thank you, I'm a bomber, horrible. No, thank you very much. We need to hear Thomas.
Rajama Japan, Dogu, Yatala Chomene no Chuchu, Japan will economy. Dogu Mano Jamanate, Yaka Julo Kilo, Nakamba Julo Sanino, Nakamba Julo Ilo, Makono Julo Sanino, Adeliaco, Ayo, Mama, Tineke, Debube, Deniven Deb, Anenzo. Obudumo Chalo Boshiva, Erulu Bakaka, throw witness I can never. Or go watch as a value papa. She got his arm among them. Anenzo. Who's all the poo? I cannot do the chicken. I want to hack it. But if I'm not the bone for it, thank you very much. Biko Koron on the Punaka, Koron of Akanahaji, Ababa Ego de Nature, when I go one afa. Chemezoro mi hen yoya, Izibutafa. Daddy, I na sege daluline. In any phone a pastor on our wall. The handsome pastor, never Huniaka, Izibu mother, daluline. Our audience actually go off and you couldn't. That's the Quack and Kediche. Okay, thank you very much. Biko Kugaran and the church, the church of salvation. Soteria, okay. Ebiko Kai Kugarandi Soteria Bible Ministry. Uma Kafa we go yafa. Okay, so Mechagoli. So I didn't no wonder. The pastor in a singing Dalolin Nessa. Okay, mother, Ekali Lopi go to the Hoha. If you like our new pastor guy, yeah, never him, never. He go Bible, Pare Quata, Quato. They will tell a kind of cheap. He go Bible, Motaki, Sheme, New. Thank you, on cheap. Excellent.
Thank you. All right, thank you. We want to call on Adachi on stage right here. Biko Adachi, the Honorable Chinedu Obiajolo, kind of another on stage. And I check where Kobia, Populanium Quari, the preacher. Biko, the Marine checking off. The Honorable Chinedu Obiajolo. Let's go.
Ego na maka ego anyị na-adị na dollars. Maka o nwere nke ị ga-abọcha
Onya na ebe a. Radical na ebe a. Commander na ebe a. Commander na ebe a. So, that I do is $10 n'ime envelope. Maka mmadụ buru iwe ebe a. O nwere ka a ga-esi kpọcha dị ego nsogbu adị. So, ọgọmachi na nwunye ya biko. Obere envelope a ka ndị unique ji mee. Kịwana ọ gaghị enwe madam. Obere envelope a. Maka na ọ ga-ezu iji wee bidoro nwa apụrụ n'ọzụ. Anyị achọghịkwa ịnụ na nwa agaghị school na-ego kpochi. Apa ka iji wee si ka itinye $7 na envelope ka anyị ghara ịfụ ya biko ma gọọmenti na nwunye ndị unique sisters nwere ndị were nke akọ ha na were pampụ na na-egote ncha de ọja na skuul aha Jizọs unique sisters. Unique sisters. Ye mele kalu la nya wala o wanu ndalo ha te he lo ye ipupi malakulo to lo mwa tewelo o haro la nya wa ihe lo lo o do te ha fo harata tepata ha ojo so ekele mu li na do mma o unique akporo no ko no watago when dal ha kwa ho ye nwe go balolo kwara pampolo to lo mma o ya balolo kachine keme no mana ha na Jesus Christ. Thank you. Brother Divine guy roll. Divine you and the
Oyi se kalam gi o. Abi ko me ko hanaze mara fa gi no ye bo. Ko chuko bi adoro. Ye to ko wa chuwa ma. O ko wa ti ku bo ze kele gi o. Biko me no kai mara he bo mmemme ana me lezi no no be na kita. Okay, I na me child education wa mo. My first son. Chidebube. Obi adoro Samuel. Oya kai na me pa. Oga de grandma o. Afọ na tata bụ ụbọchị aṅụrị n'ime ndụ gị na ezinụlọ gị. Gwara anyị ka obi dị gị tata. Ọ bụla achọrọ m obere m ụtọ ọrụ ndị Igbo steeti ọsị na obere m ụtọ very well obere m ụtọ ama m otu mechiwa akọwa dị akọsa ekele m gị o ka ihe nwere ịgwa ọha na eze ndị chọgị wee bịa na ndị ikwu na ibe chọgị wee bịa n'ụbọchị tata ihe nwere ịgwa ha wụ na mgbe a ga na akwụkwọ ji bịa ka eji wee na ụkwụ amakpọ macha Chukwu na ga-edu ha na udo na-enwe nsogbu ọbụla so Chukwu na gosikwa ha ebe asị wepụta ihe ka a nyere ya gosi amen ị mara anyị aghaghị ịkọ maka nwatakịrị ọfụ nke a na-eme child education na ụbọchị tata gwara ọha na eze afọ ya na ka o si wee dị Chidebube Samuel obi atụrụ onye wabịa Chukwu na nyere m aka daga nwoke Ọgụwatụ Junior ekele gị anyị pụrụ n'anya na ihe niile e mere ebe a gara n'ọfụma gaa n'usoro wee na-asị n'ụlọ ụzọ ka eme na-asị ujire ka unu jiri ọ ga-adị unu mma wee na-ebe asị na ihe ọbụla ifunu na mmemme anụnwa ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmajiri aha Jizọs ka ihe na-ayọ Jehova ka o mere ezinụlọ gị na mmemme a ka Chineke goziere m ụmụnne m niile mere na mmemme a gara ọfụma from January to the last born ka Chineke gozie onye ọbụla ya ogologo na-arụ isi ike ma even my mother ka Chineke gozie ya ekele gị o asị m na ọ bụrụ na ịbụ mmanya na ịbụ nkwụ elu ọ bụrụ na ịwa na ịdị na saịtị
wee na-asị na ọ ga-adị gị na mma saịtị nke a na-ere ezigbo ego ọnwụla ego ọ nwere igo 1 million ozugbo achịla ọgwụgwụ ji 10 million ekele m gị o nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọha na eze Iguvoz na-ekele gị dị Hoboz Empire Media na-ekele gị wee na-asị na Jehova ga-esi na mmemme a wee bulie ego elu ihe ọbụla bụ ihe dị ụkọ n'ezinụlọ a Jehova esi na mmemme a wee mere gị n'aha Jizọs ekele m gị o Hello? Oyo kariwe nebe yo. Ela ko manabe. Ewo. Tinule no mo. Omono ye mo de tino. Ai. America. Rasisimo. Rasisimo. Antisano de mo.
Biko meduko Ọhaneze mara afa gị na onye bụ ọ ga-adị gị na mma o gbara Ọhaneze ife mere ji nọrọ ebe a n'ụbọchị taata Okay. Wicked dancers. wee sị na unu zuru ka eme na-asị njide ka unu ji na ọ ga-adị na mma n'aha Jizọs gbara Ọhaneze ka obi dị gị taata papa ukwu nwa nwaanyị wụrụ mama nkala papa nwa ekele m unu anyị na-asị ojide ka unu ji n'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka ha na-asị ide ka o ji wee na-eme ebara na-asị na ibe ọbụla bụ ife unu tupu na mmemme a ọ bụ ego ọ bụ taịm ọ bụ okwu ọnụ na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ego ụbọchị ekene gị ọ nwere afọ a na-etu gị etu onye anyị gara mmemme bụ musician and ọwụ live band ka ọ na-akụ biko DJ Ogbuehi Donatus Nzebulachi osisi ọma na amị mkpọrọ ma ego ụbọchị ekene gị dị ụbọchị Empire Media na-ekene gị wee sị ide ka iji na ọ ga-adị gị na mma wee sị na site na mmemme ihe ọbụla bụ fedụ ụkọ na ezinụlọ unu n'ụlọ enwetabeghị na Jehova ga-esite na mmemme a wee merie unu n'aha Jizọs ekene m unu